Spirit, we are reborn to everlasting life. In his goodness, may he continue to pour out his blessing upon all you, the sons and daughters of God here present. May he make you always, wherever you may be, faithful members of his holy people. May he send his peace upon all who are gathered here in Christ Jesus our Lord. And Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit, now and forever. Amen. Go forth. The Mass is ended. Have a good day. O God, beyond all praising, we worship you today and sing the love amazing with songs cannot repay. For we can only wonder at every gift you send, at blessings without number and mercies without end. We lift our hearts before you and wait upon your word. We honor and adore you, our great and mighty Lord. Then hear, O gracious Savior, accept the love we bring, that we who know your favor may serve you as our King. And whether our tomorrows be filled with good or ill, we will triumph through our sorrows and rise to bless you still, to marvel at your beauty and glory in your ways, and make a joyful duty our sacrifice of praise.
ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, tata bụ ụka nke abụọ n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ nke atọ nke ụka. Anyị na-achọ aja misa maka ihe ezinụlọ anụforo bụ n'uche, ka anyị natazi isi atiekwuzie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado nwa nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha enu. N'ụwa udo dịrị mmadụ, ihe ha na-asachukwu. Anyị eto gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi n'ebube gị. Kene gị n'ihi nnukwu ebube gị. O zebụrụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu na dike niile, Chukwu na dike niile. Onye nwe anyị Jesu Kristi, sotu nwa nke Chineke mụrụ, o zebụrụwa Chukwu, nwa atụrụ Chukwu, nwa kena, onye na-ekpochapụ njọ nke ụwa, onye na-ekpochapụ njọ nke ụwa, onye nọ n'aka nri na n'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ ihe
ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ebe eluigwe n'ụwa nọ gị n'obe aka, were ebere nụrụ arịrịọ ndị nke gị. Biko wetara anyị udo gị n'oge nke anyị, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, ofu Chukwu site n'ụwa atọ ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. N'ihi Zayọn agaghị m edowe ọnụ m du, n'ihi Jerusalem agaghị m anọ jụụ ruo mgbe ozi omume ya were anya ka chi ọbụbọ, ma mgbe mmiri ya nwuru vam ka mpi ọkụ. Mba dị iche iche ga-ahụ na Jerusalem emeriela, ndị eze niile ahụkwa ebube gị. A ga-agụ gị aha ọhụrụ nke Onyenwe anyị ga-eji ọnụ ya akpọ. Ị ga-aghọ okpueze dị ebube n'aka nke Onyenwe anyị. Ị ga-abụkwa okpueze mara oke mma n'ọba aka Chineke gị. Agakwaghị akpọ gị nwaanyị di gbakọtara azụ ọzọ. Agaghịkwa akpọ gị ala tọgbọrọ n'efu ọzọ, kama ihe a ga-akpọ gị bụ obi dị ya. A ga-akpọ ala gị nwaanyị ya na di ji obi ụtọ biri, n'ihi na ihe gị masịrị Onyenwe anyị. O meela ka ala gị bụrụ ala alụrụ alụ ka nwunye. Dịka nwa okorobịa si alụrụ nwa agbọghọ na-amaghị nwoke, otu ahụkwa ka onye ahụ na-ewulite gị elu ga-esi na-alụ gị ka nwunye. Dịka nwoke na-alụ nwunye ọhụrụ si aṅụrị ọṅụ na nwunye ya, otu ahụkwa ka Chineke ga-esi aṅụrị ọṅụ na gị. Okwu nke ose bụrụ ụwa. Kwupụtanụ ọrụ ịtụnanya nke dị nwenụ n'etiti mmadụ niile. Kwupụtanụ ọrụ ịtụnanya nke dị nwenụ n'etiti mmadụ niile. Kwere n'ụdị nwenụ ukwe ọhụrụ. Mba niile kwere n'ụdị nwenụ ukwe. Kwere ya ukwe, gọzienụ aha ya. Kwupụtanụ enyemaka ya kwa ụbọchị. Kwupụtanụ okwukwe ya n'etiti mba niile. Kwupụtanụ ọrụ ịtụnanya ya n'etiti mmadụ niile. Ezinụlọ mmadụ niile nye na ụdị nwenụ otuto na ike, ya na ya otuto dịrị aha ya. Sekpuoro n'ụdị nwenụ n'ime ụlọ nsọ ya. Ụwa niile tụbaranụ ya egwu. Tụbaranụ ya egwu. Kwupụtanụ na mba niile na Chineke bụ eze. Ọ ga-eji aka nkwụmọtọ kpee mmadụ niile ikpe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Onyinye amara dị iche iche dị, ma otu mmụọ nsọ ahụ na-enye ha niile.
oke ije ozi dị iche iche dịkwa, ma otu onye nwe anyị ahụ ka a na-ejere ozi. Ụdị ike dị iche iche nke eji arụ ọrụ dịkwa, ma otu Chineke ahụ na-etinye ike ndị a n'ime onye ọbụla iji jee ozi. Ọ na-enyekwa onye ọbụla amara igosi ike nke mmụọ nsọ maka ọdịmma mmadụ niile. Otu ọ dị, mmụọ nsọ ahụ na-enye otu onye ike ikwu okwu amamihe, nyekwa onye ọzọ ike ikwuwa ihe ọmụma. Otu mmụọ nsọ ahụ na-enye otu onye okwukwe siri ike, nyekwa onye ọzọ ike ịgwọ ndị ọrịa. Mmụọ nsọ na-enye otu onye nrụpụta nke ọrụ dị ike, nyekwa onye ọzọ ike ibu amụma, nyekwa onye ọzọ ike ịtụle mmụọ dị iche iche. Ọ na-enye otu onye ike ịsụ asụsụ dị iche iche, nyekwa onye ọzọ ike ịkọwa asụsụ dị iche iche. Ihe ndị a niile ka naanị otu mmụọ ahụ na-arụsi ike n'ime onye ọbụla. Ọ na-enyekwa onye ọbụla onyinye amara n'otu n'otu dịka o si chọọ. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị, okwu gị bụ mmụọ, ha bụ ndụ. Ọ bụ gị ji okwu nke ndụ ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma asọ nke Jọn dere. N'ụbọchị nke atọ, esiri n'oriri ọnụnụ di na nwunye na Kena nke Galili. Nne Jesu nọ ebe ahụ. A kpọkwara Jesu na ụmụazụ ya n'oriri ọnụnụ di na nwunye ahụ. Mgbe mmanya gwụchara, nne Jesu sịrị ya, ha enweghịkwaghị mmanya. Jesu sị ya, "Nwaanyị, olee ụzọ nke a si gbasa mụ na gị? Oge m erubeghị." Nne ya wee sị ndị na-eje ozi, "Meenụ ihe ọbụla ọ sị unu mee." Dịka omenala ịsa ụkwụ na aka nke ndị Juu si chọọ, ite mmiri nkume 6 dọrọ ebe ahụ. Nke ọbụla n'ime ha na-eri ihe dịka ọgụ udu mmiri ma ọ bụ ọgụ udu mmiri na 10. Jesu wee gwa ndị na-eje ozi sị, "Gbajuo n'ite mmiri ndị a mmiri." Ha wee gbajupụta ha n'ọnụ. Jesu wee sị ha,
ngwa mbapụta na ihe nta bugara onye isi oriri. Ha wee bugara ya. Onye isi oriri wee detụ mmiri ahụ emere ka ọ bụrụ mmanya ọnụ. Ọ maghị ebe o si pụta, ma ndị na-eje ozi ndị gbapụtara mmiri ahụ maara ebe o si. O wee kpọọ nwoke ahụ na-abụrụ nwunye sị ya, onye ọbụla na-ele ọbịa na-ebu ụzọ bupụta mmanya dị ụtọ mgbe ndị mmadụ ṅụjuru afọ ha. O wepụta nke na-adịchaghị mma, ma gị onwe gị hapụrụ iweta mmanya dị ụtọ ruo ugbu a. Ọ bụ na Kena nke Galili ka Jesu rụrụ ihe ịrịba ama nke mbụ n'ime ọrụ ebube ya niile. O wee si otu a gosi ebube ya. Ụmụazụ ya wee kwere na ya. Mgbe nke a gachara, Jesu gbadara na Kapanọm, ya na nne ya na ndị ikwu na ibe ya na ndị ụmụazụ ya. Ha wee nọ ebe ahụ ụbọchị one ma one. Oziọma nke osebụrụ ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Praise the Lord. Meenụ ihe ọsọ unu. Mee gịnị? Mee ihe ọ bụla ọsọ unu mee gịnị? Mee na ya. Tata ka anyị banye n'uju n'oge ordinary time, n'oge na-adabaghị n'emume. Ụka gara aga bụ olili mmiri Chukwu. Tata bụrụzi ya ụka nke abụọ maka olili mmiri Chukwu weta njedebe olili Krismas wee na-amalite ụbọchị na-adabaghị n'emume. So taa anyị banye n'uju ya wee na-abanye n'afọ nke ịtọ ya. And ife ọgụ a na-agụkarị n'oge abụọ n'afọ nke ịtọ bụ nke sitere na Luke, Matthew, Mark, Luke, the third year. Mana oge ụfọdụ ọ danye na anyị agụ John dịka anyị gụrụ tata. Tata John wee na-akọrọ anyị maka ihe mere n'olili agbamakwụkwọ n'ebe na Kena na Galili. And ọ bụrụ na ị na-afụlo John, ị ga-afụ na ọ akụkọ na-eso ka ọ kọwacha gbasara Jesu ịghọta ụmụazụ ya. So who knows, anwe onye mma ka o si wee connect. O nwere ike ọ bụrụ na ofu onye n'ime ndị na-abụ ụmụazụ ya na relation ya na-agba akwụkwọ wee kpọọ Jesu na Mary, maka na ndị mmadụ amatachabeghị onye ọ bụ. Ọ ka nọ na-agbasa ozi ọma n'akụkụ osimiri ebe ndị mmadụ na-abịa azụ ahịa, ebe a ga-enweta population, ebe a ka ọ na-agbasa ozi. So onye a na-agba akwụkwọ nwere ike ọ bụrụ ebe a ka o si mata ka ha si mata na Jesu, maka na nwa ahụ nne ha so na onye akpọrọ isi ya. O wee bịa, wee na-eri oriri, anọkata mmanya mee gịnị? Mmanya gwụ. Anyị anụrụ na o nwere onye je kọlụ Maria, mana ịma na ndị nne nwere ụdị ntị fa na-ege. Listening, ige ntị abụghị iji ntị meghee ntị. Ụfọdụ na-ege ntị ha oge mana ha adịghị anụ ife. Ama mgbe aha mama anyị o nwere ihe oye ma ọ dọdo gị na ntị, ọ sị na ị naghị anụ ife, ị naghị anụ ife, ọ na-adọbi gị ntị. Mana ọ bụrụ na ịnụ ife ekwu ka na osi na ntị nke a baa, osi na nke a mee gịnị? Pụọ. Mana ndị nne nwere ụdị ntị fa na-enwe nke na nwa ha bee akwa fa amalụgo ma ahụ ojiji adịghị ya ka ọ bụ agụụ na-agụ ya, ka o nwere ife ọ na-achọ. Enwere ike ịfụ onye nna ọ nọrọ ebe ahụ otu were anya afụghị ụzọ. Ndị nna papa mana ndị nne nwere ụdị ntị ha nwere. So enwe ha n'ihe mere otu a kpatara na mama anyị nwere ike anyị nọrọ otu a mmadụ bata sọsọ anya nkịtị ọ ga-alọ gị ma ọ nee gị, o zie naghị ihe ọ ga-ezi gị. Mana ndị n'ebe ahụ agaghị ama, and o nwere ụdị anya ị ga-eni ọ malụgo. So o nwere ụdị gift ndị nne nwere. So Mary bụ nne nwee ụdị gift ahụ wee maa na o nwere mgbe a na-agba izu
ọ mara ife na-emebini o jekwu Jesu sị ya na ndị a na mmanya adị ọzọkwa ọ sị ya ka o si gbasa gị gbasa m akpara ya olili ịbịa ebe inye m nsogbu Mary hapụ ejewala maka ụdị anya ahụ nne nwere ọ na-ege anya na mkpụrụ anya nwa ya mara na nwa ya agaghị ajụ ihe o kwuru n'agbanyeghị na ọ na-emetụ ụtụ oge aga mana ọ ma na ominihi ya o jewara jegwuo ndị na-eje ozi sị ha ihe ọbụla ọ gwara unu mee gịnị mee ya o jewara onwe ya Jesu chighi azụ jesi ndị na-eje ozi gbajuo n'ite a mmiri agbajuo ya mmiri ọsọ ya ngwa gbapụta na obere jee na ojele onye emusi agbata obere jee wojele emusi ejisi ike onye gbatara ya na-amara ife ọ bụ na asị ya gbanye mmiri ọgbanye asị ya gbapụ ya kupụta obere okupụta maybe enwere ike nwee chenji na kọlọ ọ na-wonder what happened ebunyezie onye ahụ wee test ya wee na-ekwuzi na ife abụ mmanya ka mmanya o na a na-adọba nke dị njọ ṅụba nke dị mma aṅụ ịchazie aja na ala aja ntụ na ala ntụ anaghị amazi oke ebupụtazie nke dị njọ okporoko ijiji adanyazie n'ime mmanya mana gị nwa je bupụta nke dị njọ oluzie ka ndị mmadụ ṅụjuchara afọ ịbịa bupụta nke dị mma ọ maghị ebe mmanya si mana onye na-eje ozi megịnị ma ebe mmanya si ndị ụmụazụ megịnị ma ebe mmanya si so mana Jọn na-akọrọ anyị ife ọ bụrụ na ọ na-akọrọ anyị ife merenụ maka na ị na-anya na-akọ Jọn ọ naghị akụ ife Jesu mere as miracle ọ na-akụ ya as gịnị sign akara na o nwere ife ọ na-egosi chetanụ n'izizi na Jesu gosiri onwe ya dịka nwatakịrị amụrụ ọfụ na obi ụmụ anụmanụ na menja ka ọ na-akwado ịmalite ọrụ ebo jee kwụrụ n'ala anyị ndị a na-eme mmiri chukwu dịka ofu onye n'ime ndị a na-eme gịnị eme mmiri chukwu ọntị na Jọn na-asị nekwa na onye a na ọ dịkwa iche onu si n'igwe gbaa aka ebe nekwa onye ome gịnị onye ọ bụ tata o ji oriri agbamakwụkwọ rụkwa ọrụ ebe afọ rụọ ọrụ ebube and ọrụ ebube afọ akwụkwọ nsọ gwa anyị o wee gosipụta gịnị otito ya site na ụmụazụ megịnị wee megịnị wee kwere na ya which means no manifestation again of his divinity ka ọ bụ just na a na-alụ ọrụ ebube maka na there is no smoke without gịnị fire o nwere ife o ji wee mee ya ka o gosipụta onye ọ bụ and unu n'anya na akwụkwọ agba ochie a na-egosi anyị na oriri agbamakwụkwọ na-abụ ife na-egosipụta ihe gbasara mmekọrịta Chineke na ndị nke ya dịka anyị fụrụ n'ife ọgụ nke mbụ Chineke na Azaya na-ama amụma wee na-ekwu na oge na-abịa mgbe Chineke ga-agbanwe afọ unu maka na onye nụọ nwaanyị ọgbanwe afa o si n'iza nke ọzọ zabazi Okonweke ma ọ bụ afọ ọzọ bụkwa onye isi so and na ọ ga-abụzi onye ahụ nwoke si were anụ nwaanyị ọfụ ka ọ ga-esi n'ụlọ and otu nwoke si wee na-enwe aṅụrị n'ebe nwunye ya nọ ka ọ ga-esi nwezi aṅụrị n'ebe unu nwee gịnị ebe unu nọ and unu n'anya mgbe ife a na-emezi Jesu wee si utu a gosipụta na ọ bụ nyanwa bụ gịnị dị Mesaya ga-eweta agbụgba ndụ ọfụrụ ya bụ dịka Chineke si anụ nwaanyị mmadụ si anụ ka Chineke ga-esi wee nụzi ndị nke ya wee gbanwee fa wee bawanye joy and happiness among them ọnọdụ agbanwee mana unu n'anya miracle a bido rụba na nzizi bụ na ndị a mere invite Jesu na Mary na their company. Are we willing to do so? Ọnọdụ anyị na ezinụlọ anyị n'ife anyị na-eme anyị na-akpọbata Jesu na nne Jesu ọ ife anyị ga-ajụ ka anyị na-edobe ha n'ilo si ya na nke a politiks ọ gbasaghara unu ife a biznes ọ gbasara Jesu biznes ọ gbasara Jesu ịkpọbata ha ọ gbasa ha ịkpọbata ha ome gịnị ọ gbasa sọ mana olibudo gị ime gịnị inezi anya gị fụ na ha anọghị ya olibudoro ndị a ha amadị the value mana nne anyị dị asọ rụọ ọrụ ya ife dị iche mee gịnị ife dị iche mee
So anyị na-anya ebe ha ya fụ the importance or the work of Mary, ọlụ nne anyị dị asọ na alụ na gịnị n'etiti anyị. Ayọghị ya ayọ wee mee ife a ọlụ ebube mbụ Jesu lụrụ mgbe oge ya na-elubọrọ, maka ife a na-agbaji aka ebe the abundance of the kingdom of God ọ bịara iweta. Maka na anyị na-anya mmanya o mere kịta ọ jọs mmanya one ma one, mana ọ multiply ya dịka o si a multiply ya achịcha na-alụtụ aka na oriri nke a ga-erizi na anyị eze eluigwe. Mana unu na-anya mmanya kịta bụ mmanya ọ na-alụjere aka ọ ga-enye ndị nke ya, ga-ewetara fa true happiness and joy, bụ mmanya nọchiri gịnị ọbara ọ ga-agba n'elu obe. Ọ ga-agba maka imerime mmadụ na mgbaghara nke njọ, wee sị anyị na-emenụ nke a na gịnị na ncheta nke m. So ife a ka o ji nwaanyị nwaanyị na-egosipụta ọbara afọ ọ ga-agba n'elu obe, ka o ji ife a na-egosipụta. Mana nne anyị dị asọ her work in the work of salvation wee pụta ife n'ọrụ ebube mbụ Jesu lụrụ. Anyị na-akpọ nne anyị dị asọ na ọgbajuo dọrọ. Ọ bụgodu na ọ gbajuba ọdọrọ, otu a ndị a si wee kpọbata ya nye ya oche, nye ya entertain, ọ ya agba ọgbajuo dọrọ, o nwere ike ifubeghị ya manya nwee megịnị afụ ya kpọọ nwa ya, ndị ọkpọọ nwa ya, nwa ya ma mmegịnị, nwa ya ma njụ. Mana o nwere ife dị mkpa nne anyị dị asọ kwuru. Ọ sị ife ọ gwara unu ma eme gịnị mee na ya. And Jesu agwago anyị ife ọ ga-eme. He summarized ife niile anyị ga-eme towards the end of his departure. Mgbe ọ na-akwadozi ịrapụ, o wee kpọọ ụmụazụ ya saa afọ ụkwụ sị ihe a na-emere unu mee na gịnị mee na ndị ọzọ, meeri na ibe unu, funu onwe unu n'anya dịka nsi mee gịnị fụ unu n'anya. Maka na iwu niile chịkọtara ọnụ n'ịfụnanya, love of God and love of gịnị neighbor. Nke ọ gwara anyị mee, nne anyị dasọ wee sị ya ife ọsọ unu mee na ya, anyị na-eme ya ime ife bụ uche ya. Maka na Jesu sị na ndị be atụrụ ya na-eme gịnị na-anụ onu ya, fa na-esu ya, fa na-anụ onu ya. Dị afọ ihe ọ gwara ha mee na ha na-eme gịnị na ha na-eme. And all by doing his will and surrendering our will to his own ka anyị ji eme unlock the key of his glory, of his blessings in our lives in a special way. So ụmụnne nna Chineke, tata a na-akpa anyị oku n'ụzọ pụrụ iche. N'agbanyeghị na Chineke ekwego anyị nkwa na ọ ga-ewetara anyị ihe niile, ọ ga-emela anyị ife na-akpa anyị. Oge ụfọdụ ọ na-adị ka ọtụtụ ife, ma ụfọdụ ife ụfọdụ akọrọ anyị. A na-akpọ anyị oku dat oge ọbụla anyị ga na-agba mbọ ka anyị na-akpọku enyemaka nne anyị dị asọ, ma na-egekwa ntị n'okwu ya, ị na-eme ihe bụ uche Chineke mgbe niile. Ọ bụrụ na anyị na-eme ihe bụ uche ya mgbe niile, ọ ga-eme ka mmiri ezughị oke anyị, the water of our insufficiency, ka ọ gbanwee ya ka ọ bụrụ mmanya ozuzu oke, the wine of gịnị plenty, dịka o si eme na Kena site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị ihe eme, ya na nna bụ otu ihe, ya ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ,
na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate ọ taa afụ ọnwụọ enie ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu Nna ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esepụrụ na-etokọta ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik ekwuta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ekpere nke ndị kwerenụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Ụmụnne nna Chineke, ọrụ ebumbe Chineke Jesu lụrụ bụ n'oriri agbamakwụkwọ site n'ayọ nke nna anyị dị asọ. Nna anyị dị asọ tụkwasịrị obi na nwa ya ga-eme ihe ọ yụwara ya mee, na-etụkwasị obi na Chineke ka anyị kpọkuo ma ya enyemaka ya maka mkpa anyị ka nke ahụ ka nke mkpụrụ obi. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Dị nwe na anyị nụrụ arịrịọ anyị. Ka anyị chetakwazị ife anụ fọrọ famili bụ n'uche, chetakwa ụmụnne anyị ndị ka nọ n'ụzọ ije, ka Chineke dunata ha n'udo na ọṅụ, ka anyị na-ekenekwa ya n'isi ndị natagoro anata. Maria dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Nne nke Chukwu dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke n'igwe. Chineke nna pụrụ ime ife niile, na ọnụ arịrịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, si na ayọ nke Maria dị asọ mere anyị ihe niile nke anyị yọrọ, ma mee karịa ka anyị yọrọ gị site na Kristi dị nwe na anyị.
m ka aja m unu na-achụ ga-asụ Chineke dị ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko mee ka anyị na-eme ihe omimi nke a mgbe niile n'ụzọ kwesịrị ekwesị, maka na mgbe ọbụla anyị na-eme emume ncheta aja nke a, ị na-eme ka ọrụ nzọpụta anyị na-aga n'ihu. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, wenite n'obi enu, ka anyị nye ndị nwe Chukwu anyị ekene. O kwesịrị eze bụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike n'edu ụwa tụ ụwa, site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụàjà, ndị nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe n'ụma niile nke n'igwe, na-eto ebugo oge niile na ukwe, na-asị: Nna anyị dị nsọ, ezi nsọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọgide onye ndị asọsị n'ịkọsa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị: mmeranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya, sị: nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agbụ ya n'ihu na n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omi nke okwukwe anyị na-eme ugbu a, anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ume anyị arịọ ka anyị bịa na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ.
nna cheta nzukọ gị gasịrị ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Robert, na ndị ofu ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okpukpe gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Eji Maria dị ngọzi, nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na weketa ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na anyị sonye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere n'onwe nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe, otu dịrị afa gị, ọchịchị gị bịa, eme uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara mmefu anyị ga dịka anyị si gbaghara mmefu anyị. Ekwela ka anyị kwenyere gị, ma zọpụta anyị na gị. Zọpụta anyị, a na-arịọ gị o Sogbua na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị ụgba na nsogbu niile, were nchekwa dị nsọ na-atọ maka mbịaghachi ka nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke Osogbua dịrị unu mgbe niile. Yerita na onwe na ekene nke udo. atụrụ nke Chukwu ediwo na Jesu Kristo onye kpochapụ njọ nke ụwa ha nwere isi ọ bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko hụnye mmụọ nke ịhụnanya gị n'ime anyị, ka anyị bụ ndị ji otu achịcha nke n'igwe wee nyejuo afọ, nwee otu obi site n'ịhụnanya gị. Anyị na-arịọ gị nke a site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ anyị. Titodi Jesu. The second collection go for fuel offering. Quiet. Jesu, we call Akwashi Parish. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. Salve Regina Catholic Academy is scheduling school tours for the afternoons of Wednesday, January 26th, half-hour time slots from 4 to 6 p.m. Please register to go and learn more about the school and get a glimpse of what it's like for the children. To register, please contact the school at the number in the bulletin cover. Our religious article stand is open. We have a variety of books, novenas, and other religious articles. Please stop by today. We have a few bilingual calendars for 2022 available in the back of the church. Please take one. The annual Catholic Appeal 2021 is now concluding. Final payments can be made up until January 30th. Thank you for your response and cooperation in helping to make this appeal a success. The Spanish community invites you all to Masses and Rosary prayers in honor of Our Lady of Altagracia this coming Wednesday, Thursday, and Friday. Rosary at 6:30 p.m., followed by Mass at 7:30 p.m. in Spanish. All are welcome to attend. We have candles available for $5 each that you may place at the altar to pray to Mary, our Mother, for your intentions. Also, you may offer Mass intentions for an offering of $5. See bulletin for further details. Please note that the office will be closed this Monday in observance of Martin Luther King Junior Day. And parents of confirmation class, please pick up your child's book. They need it for their Zoom class today. Titodi Jesu. Because onye isi anyị ayọla ka nkọrọ Chineke aka. And that tells me that ekpere anyị kpege for them, for all our people who traveled home. Na Chineke na-anụ na-azakwana ya. Ekele dịrị Chineke. We're a birthday celebrant. Those celebrating birthday.
Anniversary? Anybody celebrating any form of anniversary today? Okay. Those worshiping with us for the first time today? No. Biko munam can continue to pray for the Kefra for women Canon and Nigeria. Kachineke drukwe ha anochakwa no n'udo yekuda anyị na ha ekpe n'aha Jesus Christ onye nwe anyị. Otuto dịrị Jesu. Onye ncheta gbasa ọmụmụ ya gbagotana bịa ka ekpere gị ekpere. Ọ dịrọ mfe. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Ọsọgba nọrọ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile anyị na-ekene gị maka ịfụnanya gị n'ebe anyị nọ. Wezitere anyị nwa gị Jesu Kristi, onye lụrụ ọrụ ebe nke mbụ ya n'ụlọ agbamakwụkwọ na Kena n'ụbọchị taa. Anyị wee were obi aṅụrị na nwa na-ekene gị n'isi nwanne anyị nwaanyị onye na-echeta ụbọchị ọmụmụ ya n'ime izu ụka ma n'ụbọchị taa. Anyị na-arịọ ka ị gọzie ya, gọzie ezinụlọ ya, gọzie aka ọrụ ya, gbanyere ya ndụ n'elu ndụ, aga n'iru n'elu aga n'iru. Onye nwe Chineke, dị ka nwa gị lụrụ ọrụ ebe mbụ ya n'ụbọchị taata, ka ị bawanyere ya si n'ayọ nke nna anyị dị asọ amara na ngọzi niile ọ na-atụ onye n'aka gị. Ekwena ka ajọ mmụọ maọbụ ajọ mmadụ nwee ike ọbụla n'ebe ọ nọ. Gọzie okpu ofufu ọ na-agba ka o si na ya na-afụtakwazị akara ịdị mma gị n'ime ndụ ya na ezinụlọ gị. O fesịa gị nke ọma n'ụwa a, mekwazị ka ọ fụ gị iru na iru na alaeze gị site na Kristi dị nwe n'anyị. Ka Chineke jike niile gọzie, chekwa ma nọnyere gị nna na nwa na mmụọ nsọ. Anyị ekelekwa mmadụ niile maka otu anyị si ruo onwe anyị ụka wee bịa ụka n'ụbọchị taata, sonyekwa nke ọma. Ife eji mara anyị bụ na anyị na-esonye n'emume a na-eme, na-ekwukwa n'okwu, na-ekwu ukwe, maka na ịbụla anyị nọ saịdị ebe ndị ọcha nọ. Ọ kantọ bụ onye na-ekwu ukwe, ndị ụka na-enene kantọ na fada. Oge orukwa n'Olise jenata, mana ndị be anyị na-etinye ọnụ maka na anyị ma na inye Chineke otuto ka anyị bịa. So ana m ekene unu n'isonye ọfụma, na-ayọ ka Chineke gọzie elu anyị izu ụka anụnwa, ka ọ baara anyị ụba, pụtara anyị ọdịmma ka nke ahụ ka nke mkpụrụ obi si na Kristi dị nwe n'anyị. Onye isi anyị na-asị gị nnọọ, na ndị ọzọkwa duru. Anyị na-asị unu nnọọ, ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu dike niile gọzie unu, nna na nwa na mmụọ nsọ. Mmisi agụsigo ka anyị naba n'udo.